Mụnwa bụ Osuofia nwa ezigbo Nwokori na-asị gị ife abụ Ugwumba. Kwanyere mba anyị ugwu, kwanyere Igbo ugwu. Ugwumba. Odogwu na-aba ama na Igbo nwere mmadụ ọma bụrụ eziokwu. Ịmakwa na ewebu ibe ejiji mere mgbe ụfọdụ ndị nọ n'akụkụ achịrị anyị taa. O mere eme. Mana ijere kọwacha anya ma Igbo ohere anya ohe ugwu na ndịda mara onwebe maka onye nwere ibe ebe Igbo jiri wee ka egwu igwu mma. Mana enechara anya sị ebe Igbo jebe ka ataba nke ugwu ọbụrụ anyị nsọ. Atụrụ Igbo na atụrụ Hausa kedị nke ka ike ka mmara. Nnebe n'anya mgbe gboo gara aga mgbe n'ụlọ n'ọsa mgbe afọ ọ na-eme nwaanyị eje nye di nne ugbuo ibere mana tata dị anyị ụmụ oke Igbo na-atabago eke ọkụkọ na ife dike na-emezikwu na ọ na-awa nnaba ịmaka osi ka njọ a sị na ife ọhụrụ na nwoke mere na mgbakọ nwaanyị I'm telling you, I've been alive before. Osuofia nwa ezi Igbo ama na aka ọsọgwụ go slow ka nnene n'udo n'ekwe moto gatara onwe ya ndụ revice iche ya tinene mmanwụ Osuofia bụ nnukwu mmanwụ Osuofia nwa ezi Igbo apabekwe mmanwụ ka ogologo maka mmanwụ na-aba ime ya anya ugboro ejewara ịma mmanwụ ahụrụ tụọ revice ọkwa nnukwu mmanwụ ka Igbo be anyị n'ọbịa m n'isi ka nkọlụ na akụkọ maka na eziokwu asị m unu deruke na-edere n'unu mmọnwụ na-asụ unu asọ maka ele nwe unu na-ene m anya Osuofia nwekwere ngwa abịa ma anyị na ikuku eme mmọnwụ ebe ọwụ n'ọnụ ọbụrụ abịa ele nwe ị na-ene m anya onweghị nke ọzọ mkpa ọrịa bịa sọsọ na-egburigbo o ji ọba na anụ ọgụ adị m eje maka eme misteki kwa m ọkpọ n'ọnụ wee ha so gbara ọkụ eziokwu ọ bụrụ ha na-atụwa m kọstọs iriri ngwa abịa ma ọ bụrụ nnene n'odogwu e kwuru na Osuofia na-abụbe m mmanwụ ka gị nene ka esi enene gị onye ọ dị enene bụ odogwu okenye ji aṅụ mmanya bịa tọba ọzọ onye siri echi Osuofia nwa ezi Igbo ka nke ọrụ gị akụkọ anọ na onye jere ụka na-atụ oriri nsọ onwe ka o siri dibịa n'izu ya takwụkwọ ọjị nwa ezi Igbo na ndị ụka emegbuo m ibe ịmakwa na ejere m ụka ka nna atụ oriri mkpọmkpọ eme m ibe mụ na mkpọmkpọ ije mụ na ịma na ejere katkizin ahụ ise ka nna atụ oriri ndị ụka azụ na-etoro nwa ezi Igbo ọmakadị emekọtara njọba ndị ụka mụ na Zakịọs onye ka ogologo osebere anyị okwu nwa ezi Igbo na-ejekọta m ụka jekọta katkizin na nka ibe na-ewutezi m abụghị na ekweghị enye m oriri nsọ kama na ụmụazị njiri ha asaa wee tọ ọbịala eti na katkizin na-eke ọba ibe m nwa tọrọ ọbịala eti asị nwatakịrị bewa na ibere egwuregwu nwere olileanya ka njụwa jụọ ọkụ ya ka anyị ejekọta nya m katkizin na nka wee nụ na ndị agụrụ na-enye ụmụaka oriri nsọ m wee sị ka njegere katkizin na agụrụ na ọ bụ nsọ ndị na-aka na-eji oriri nsọ eje m katkizin na agụrụ ka nna wee nwere fara na-ekwu njọ n'ọnụ Osuofia nwa ezi Igbo ma ọ bụ na fara na-ekwu njọ n'ọnụ ejere katkizin na agụrụ nwaanyị dị 65 years esi na alụsị na-aba wee tọkata ka o jebe ụka wee bịa katkizin nata oriri ma ihe fada jụrụ ya kpọọ ya nne Eliza ibe omimi nke ahụrị nke mbụ nwaanyị tafụ akwa machie kpọọ ya fada negarike n'anya na ụmụazị akarị ọkwa ibe dị na nwunye ji ezi ike ka ị na-ajụ fada ịtakwara nya ma ugwu eze Osuofia fada kpọrọ nwaanyị kwanyere katkizin si anya na-eyi katkizin nke bụ njọ wee ribe ibe ihe enu maka na eziokwu a na-eme were aka wee nye aka ka amata ogologo o ji eme aka gbachi ya ka ọ zaba aka ka nke ọkwa nnene ọsị ya nne Eliza onye bụ nwoke mbụ mkpofu ọma anyị n'ọnụ ọsịa enyi akatikwe mana ọsịtara mmanwụ n'ezi nkatị na-abụ ajụọ onye bụ nwoke mbụ ajụọ gị nwaanyị mbụ ịkachitere onye ọwa ibe taa ị na-ajụ m nwoke mbụ katkizin na-ekwenye m okwu anya kwa ọ bụghị nke m ji ekwucha ejekwa ndị be dị m alụ na-emekwa katkizin si ya na ọnwụ na ọ zata ihe ọ naba nwaanyị n'anya bụ na ife nwaanyị emechighị ike maka oriri nsọ dị ya mkpa ọkpọ ya katkizin bịa heta nso ka nta kwụrị ngị ya katkizin abịa nso nwaanyị chị ya nwa obere ọchị kpọọ ya enye akati ọ na-agbọji Thomas tupu ọnwụnwọ dị nwe n'ọma anụmanụ n'ukwu aka oyibo ka ọ nọ wee kpọta ụkwụ ọnụ mmiri zowere anyị na nwaanyị zọtara ya bụ iwe
Osuofia nwezi Igbo dike ịmakwa n'ikpeazụ katkis agbaba mba si ya nne Eliza ashị ajụọ gị onye bụ nwoke mbe si na ọ bụ Adam nwaanyị tie topi akwa kata ịnọ nke atọfọrọ m akwa wee mara onye ọ bụ kedu iji ibe ji ọsọ bụ Adam nwa bịara n'Igbo ka ya mara amara ọkwa eji esewere bụ okwu esecha nwezi Igbo dike ndị ụka emegbuo m ibe wee si na ebe m nataghị oriri na agụrụ ka njeke na ụka ndị ọzọ ọnwa ọzọ Katọlik na-echi ite n'ọkụ nwezi Igbo ebiri ya ma ụka ijem na eburu m ụzọ ọjọọ Anglican akwụmọnụ wee bịa sị anata oriri nsọ ebido na abụ 22 baa na abụ 24 abụ 104 mgbede akụkọ na agụ na-eme n'ibe ise emetọ na abụ ka agụ uwe gbuo mmanwụ maka na nna abụ agụ gbuo mmanwụ ọkụ mmụọ ka ihe ederiri maka na ndị ụka na-atụrụ anya si ibe izizi a na-ajụ n'Enugwu irikwere nni wee bịa ịkwụrụ ọnụ bịa ọkụ mmụọ ka ị na-edere onwe gị ọkwa sị na goldu ka eji eme n'igwe onye kwụọ na ọ na-eji goldu ka njụwa ịkwụrụ ọnụ maka Enugwu taa goldu tajuo ya akwụ nke onye riri ka owe anọ ma hụrụ eziokwu nsị ka njebe ebe Anglican na-egbu oge na oriri nsọ kama eyi atọ na-abụ mmanwụ naanị ike ka njebe kene mbinye ka njegharịa ndị advaịsị wee nyere maka ndị nkụ na-akụ karịa sị m jee ụka akụrụ aka enyi m nwoke ejere m ụka akụrụ aka n'ọnụ ụzọ n'ụka ka nkwa sị m kọba aka na Chukwu na-aza n'aka m wee kwachaba aka kwadobakwa nkwa kerekwata nkwa nkwatarekwara nkwa nkụkọta anya na aka ga-egbe ka aka n'ite ogologo nsọba n'eziokwu Katọlik na-enye oriri nsọ n'ọnụ ndị ọzọ na-enye n'aka nkwa wuche aka n'ụlọ ụka akụrụ aka eweta oriri nsọ ọ bụ ntị ka m ji eje nara anya m ibe ka njụ Igbo ebinie m ka mgbadobe ndị advaịsị nyere m Osuofia nwezi Igbo oke advaịsị bụ ajọ ibe a sị m jee ụka ekpere ịmakwa ejere m ụka ekpere ozugbo m na-edo isi n'ụlọ ụka pastọ m isi were m ekpere ka dọkịta na-emesi mkpụrụ ọgwụ njọba ya ajụjụ omisi katara m ekpere akwụkwọ njide ka ekpere ka Baịbụl wee dị arọ mkpọ ya pastọ mbọchị akpọwo Jizọs n'obe o nwere ebe edere Ogbuoja na akwụkwọ nsọ ma sịsị na ọ bụ mmanwụ nsịba na nje ana kama nje ekpe ekpere ka Baịbụl wee dị arọ na ọ bụ nsọ ka nna nwere onwe m ndị nne ka nna asị m jee ụka mmiri nke bụ nsọ ịmakwa ejere m ụka mmiri anwa jọwuchara na njọ ejere m ụka mmiri asị ya emeghasị m baptizim nchemewole fada si eme akwụkwọsa mmiri n'isi adụọ n'afọ nna na nwa na mmụọ nsọ baptizim na-aga ama na ọ na-aba kwudi mgbe aka atụ ya na ohiri mmiri ose na ọ bụrụ onye baptizim mmiri rie ya ọ bụrụ onye nje arụ na-emekwa nwezi Igbo mbọsị njere imenya m baptizim fachehuo na nsoro mkpụmkpụ maka na ọ na-aghata onye toro ogologo ọma se enu n'ike dị mkpa na-akpọ mmadụ na-eme enu sechasị aka ntụgbu n'ike mmiri jee n'ike mmiri dọrọ ka okwute onye mkpụmkpụ na-arọ mmiri ịma na mmiri na-eri m ma mmanwụ pastọ nọ n'enu na-asụ n'ire chie ngarafa fanyị gara sị onye ọ dịkọba aka na ibe arịma na-eme nwezi Igbo bi ka ọnwụ mmadụ ọ bụrụ gbugbo ibe arịma ịma nka mmiri na-eri m ahụ izu ụmụazị na-akụwazụ anọrọba ebe a nọba na-anụ ka nna ṅụ otu na pama ọ na-adagburu mgburu n'ịnọ edeba anya na neti ji azụ tụọ diving gụta ma mụrụ mmadụ agbarụ ọ bụ ihu nseba na one man's meat bụ anụ onye ọzọ kwa nnene ebinie m ka nnaba ibe ndị na-eri ka ndị na-asọ ma bụrụ nnene nsịba ebe mmiri erighị nta onye bụkwa ụkwụ nnu ka mmiri nye ma ọ bụ m ji aka m wee gbuo onwe m ịma na-ebinie m ka nnaba asị na m ji eje ụka ahụma mbọchị abụ ka m na uwe mana ashewa ụka ka ashewu niile nwezi Igbo alụ na-emekwe ejere m ụka amụma onye amụma Elija necha ma anya sị na ibe na-esiri m ibe nsị na ọ dị ka ọ na-agbapụ m aba nsị a kedụ ka o si ma na ibe na-esiri m ike ọ sị na nsoro mkpọmkpọ nsị na ụka amụma ụchachikwere na nje eme ọpịpịa machọ na nwaanyị na-emetụ n'aka mebikwu na ọmụ na nje eme efu m ọnụ ọnwa na-abụ ka ruo na nke atọ na ọkpụkpụ ji adị ndị ọzọ na nje etogo ibe ama ha dịwara m mma mkpue n'isi mgbe abụ a na-eme ibe nwaanyị kpọọ m na fon aka ọtụnye ya nwee m ike ịpụ ike ka a ghara esi na nna atụ nwaanyị ọkpọ nnene nke mere na emechara mgbabara nne m ọsọ kama eji asị na mụ na nwaanyị kpara nkata mgbabara nne m ọsọ ọnwa na-abụọ gaa nke atọ gaa nke anọ jiri gaa apụghị m Elija apụghị m ọkpụkpụ kama m eto ogo mpetu natakwuo mpe nwezi Igbo n'ife mekwere mmanwụ ịmakwa na emechara nje ụka okwuchukwu ebe a bụ ka m jechara ụka okwuchukwu kwụsị ụka sị ka m jee na nzu na-edo tabakwa nzu na akwụ mberembịa ka na-akpakwa ike na ndị ụka emegbuo m ibe ejere m ụka okwuchukwu ozugbo nna abatara adịpa akpa oke ozugbo nna abịa ụmụ nwaanyị na-agbọsịba bụ ọsha na-agụrụ maka ebe njeje nọrọ oche m wee jeruo ka m na-abịa ofu nwa agbọghọbịa nọrụ nsasa gị na-esebe apanya m nwa mara ajọ mma nkwue n'isi
ana m ewerecha oche akpọrọ nwata nwaanyị ọzọ dịkwa n'aka ekpe sọ bụ Ngozi ụka sịba n'ụka ahụ nwere ezigbo ụka pastọ sị ya ji agụ akwụkwọ nsọ enwe ife ọ gụrụ Matthew 7:7 nke ọ gụrụ anọ m nke edere nya m ibe ọsị m ya ọ na nje ayọta aga na-esikwe amme m ndị ọnụ mụ chọọ na nje ajọta Ngozi ụka kwe amme m nsịba na ụka akwụkwọ ebe nwa na ọ bụ ebe nwa ka nje anọ wee nwụjiri ike na nkụwa aka n'ụzọ ji emeghe nwa ezi Igbo na-eme anya Chimonde gbo nchọwa ụzọ wee chọta kụwa aka ụzọ meghe ibe ebe mgburi gbara ya esekemperi anụ gbara dị otu mụrụ ibe buru ike eji ezu iko iri otu eme mkpọchi ibe dị na-aba ekpere mmanụ esekemperi Igbo ji iwe biri ya ka m jere yọcha maka na ama na ọnwa egbu utu ebe kere isi ya ka m yọbara yọcha nwata nwaanyị chịrị ịkọcha ịmụsị na nna ayọ njọ nwezi Igbo ka njukene nke asị m ya ọ na-amụ ya ayọta o nwere ibe kwuru nja ya ije ọkwa nke kwuru onye ka Opurobios Igwe Jenga uchi na nwata uchi n'iru na ya ọdịna nwata ekwe efe ọnụ oji efe eme ọgọ incumbent traditional prime minister His Royal Highness Igwe Dr. Honorable Engineer Pastor His Excellency